maka na iwe ị ga-enwe ga-adụ too much. Ya promotion ebe niile, everything na double. Kama na di agakwa awụ double. Iwe niile nwere ike ịbụ double mana di agara awụ double. Nwunye di gị agakwa awụ double. Ị ga-anụrịrị di gị nnukwu anya nka o. La nwa ekwulie ka ọ dụ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ngwa bịanụ ka unu kwelie ka unu na-ekweli m ise unu niile. Bịanụ. Ezinne bịanụ ka unu na-ekwe ise na-ekwu na-achị ise. Chalụ ka mgbe ịmalụ ọbụ ihe agọlụ enyela anyị ego. Nwanne anyị. Ihe nwe ego nwere ibe ya emeghị. Ise. Nwere ibe ya emeghị. Ihe nwe ezigbo ego nwere ibe ya emeghị. Ise. Ọchị alụka kwuru nke ngwa. Chukwu gọziere gị ogologo ndụ na arụ isi ike n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Chukwu ezugo kwuru nke. Chukwu gọzie ya onwere ibe ya eme gị n'ezinụlọ ya ihe nwe ogologo ndụ na arụ isi ike bishwe weta mmadụ bụrụ mmadụ n'aha Jizọs. Amen. Chiri ndụ ngwa bịa kwuo. Ọlụ ebe ngwa kwuo. Ọkwa Ezinne kwuru nke. Ngwa ọlụ ebe. Amen. Ọlụ ebube kwuru nke. Chiri ndụ ngwa. Ọ bụ n'aha Jizọs. Amen. Ọ bụ n'ike ọbara Jizọs Chukwu mee ka ebe isi wee weta bụrụ mmaji. Amen. Ị ga-anọgide ndụli aka ụmụ ya. Ise. Ọ chiri ndụ kwuru nke na-eche anọrị ya ọgwụ nọ mechara exam nwezi ebe o bidola ọlụ ebe a nke ọ nọba ọka analutere and Chukwuemeka nwere ele emechila akwụkwọ baba shia jee instead of ị na-anọ n'ụlọ na-akparị amụ ya jee ogụgụ ọ nọbara nke onye weda ka o wee na-amụta instead of ị nọ n'ụlọ emeghekwa akwụkwọ bidokwe to ana m agọkwulu gị ọbọ n'aha na-eche na Emeka achị m na bana abọrọ achị na ọ ga-adụlụ gị mma o, ọ ga-adụlụ gị na Eke o, ọ ga-adụlụ gị n'Oye o, ọ ga-adụlụ gị na Abọ, ọ ga-adụlụ gị na Nkwọ o, be gị ga-agụlụ zulo. Ndewo na Igbo Class World, anyị ekene unu. Daalụnụ, DJ na daalụnụ, unu emeela. Ọnwa ekeresimesi ka anyị nọ ya. Ya bụ, anyị na-ayọ onye ji ngaji eli chetakwa onye ji aka. Amaka ope imene ka imekarịsịa, mana cheta ndị nọ gị okilikili. Chetefa menyelụfa, fa ya agọkwalụ gị ọfọ ogologo ndụ. Ị na-akpatakwasị. Anyị bụ ndị Igbo Class World na-ekene unu, na-asị unu ka ekeresimesi amaala unu mma. Ya na afọ na-abịa n'iru bụ 2022 ka ọ maala unu mma. Ihe onye ọbụla akpatanwuru n'arọ a, ọ ya akpatakwa ya n'arọ ọzọ. Anyị na-asị unu gbakọtaba, ndị Igbo niile unu gbakọtaba n'Igbo Class World. O nwere ihe ọzọ unu ga na-eche karịa sọ asụsụ unu na-anwụ anwụ. Ka unu bịa chọọ ka unu si ga-akwalite. Anyị niile gbakọtara aka ọnụ. Anyị bụ Igbo, anyị abịa. Igbo Language Police ya na Igbo Class World wee na-ekene unu na-asị ka ọnwa ekeresimesi a baala unu uru, maala unu mma. O ji ngaji eli chetakwa onye ji aka. Anyị na-ekenela ọla ọmịiko, anyị na-ekenela ọla amụ, anyị na-ekenela ọla Okorie, anyị na-ekene Maazị Chukwuma, anyị na-ekene Maazị Chinonso, anyị na-ekene Maazị Samson Okafọ, anyị na-ekene Maazị Collins, anyị na-ekene Maazị Stanley, anyị na-ekene Maazị Victor, anyị na-ekene Maazị Dr. Wilson, anyị na-ekene Maazị Prince, anyị na-ekene Lọlọ Ezi, anyị na-ekene Lọlọ Teresa, anyị na-ekene ndị niile na-achịkọba Igbo Class World, anyị na-ekene Lọlọ Ngozi, anyị na-ekene Lọlọ Ngozi Ada Igbo gburugburu, na-asị ekene dịla unu n'afa Jesu.